Yabo ahụhụ nke ndị na-agba n'okporo ụzọ ochie nke ahụ sitere Onitsha wee na-aga Enugu tabara erite oge ọkasị na mpaghara ebe ahụ idere mmiri na-enye nsogbu n'ogide dị n'okpuru ọchị ime obodo Idemili North bụ nke họgoro akụkọ mgbe ochie ugbu a n'ihi na ọchịchị Soludo batara n'ọnụkwute ọsọ enyemaka na mpaghara ebe ahụ ọkasị n'ebe ahụ idere mmiri na-enye nsogbu wee dozie ya ihu n'ebe o tosiri ịga. Ngozi Obileri mere njem na mpaghara ebe ahụ iji wee mata etu ya bụ ịgbata ọsọ enyemaka nke gọọmenti Anambra steeti si wee dị. Gere ozi ahụ ka ọ ha n'uju. Oge ndị nta akụkọ ABS rutere na ya bụ ebe a na-arụ ọrụ a chọpụtara na ekpochala ọwụwa mmiri dị n'akụkụ na nke dị n'ụzọ awara awara dị ya bụ olulu egwuru nso nke meziri na mmiri na-aga na-abanye n'ime ya bụ olulu egwuru na-enweghị mgbochi. Enwegasịrị akụrụngwa eji arụ ọrụ gasị ahụrụ na ya bụ ebe nke gụnyere swambugi na dreja nke ebutere ngwa ngwa gọvanọ Soludo gbapere ibido ọrụ na ya bụ ebe ma chọpụtakwazịa na eji ya bụ dreja wee na-amịli mmiri na-etinye n'olulu nke egwuru n'azụ ya bụ olulu egwuru na mpụta ka ọ ga-abụ mmiri zoo ka o nwee ike ịbanye n'olulu nke dị n'azụ rapụ ịgafezi nke egwuru na mpụta. Ka ọ na-agwazi ndị ABS okwu ka otu onye bi na ire ndị agụ ogidi bụ Maazị Chiwetali Fediora kọwara na ha nwere nnọọ nnukwu anwụrị na nzọpụta adịla nso ma kọwazịa na ugbu a na ha ga na-arahụ ụra abalị nke ọma ma rọkwazịa arịrịọ ka gọọmenti dododo weta usoro a ga-esi wee gbochie ya bụ ide mmiri ịdị na-aga n'ụzọ na imebiri ndị mmadụ ihe ma kwagharịrị na ha ejirila eze kpee ekwere n'ihi ihe ide mmiri ahụ na-eme ha. Gọvanọ anyị bụ His Excellency Soludo n'ọrụ nyere anyị aka n'ife maka na ụmụaka anyị na-ata afọ enwe na-atakwu onwere ị na-anya ya afụsị ife mebigasị emebi so na anyị na-afọ enwefe obere hope na tene aga n'iru anọ nnekwu ọrụ n'ime ebe a na-amifego mmiri the other side onyekwu anwụ na arụ efe ma anwụ na-aga atanụ ọ dị ọzọ etu ọ dị bifo so anyị na-ekele Chineke. Onye ọzọkwa bi n'ebe ahụ bụ Maazị Obinna Ifezuora kọwara na ya bụ ide mmiri bụ nke ọ si na o si na obodo dịgasị iche iche gbara ha okirikiri wee na-abịa na ya bụ ebe buru ibu karịa ya bụ olulu egwuru na ya bụ ụzọ nke ọ kọwara na ọ bụ ya na-eme ngwa ngwa mmiri zosiri ike ide mmiri eju na okporo ụzọ awara awara ahụ. Ọ kpọziri gọọmenti na-achị Anambra ka ha tinye anya n'otu ndị mmadụ si aghafugasị afịfịa ọkachasị n'afịa afọ igwe bụ nke ọ kọwara na ọ na-abụ ha bịa ha ekporo ihe ha kpọpụtara n'ahịa kponye n'ime ọwa mmiri ngwa ngwa mmiri zoro o bukọrọ ngwongwo ndị ahụ budata na ya bụ ebe egwuru olulu ma sochie ya. ABS chọpụtara na ndị mmadụ na-awụnye ahịhịa otu o si masị ha ma n'ime ọwa mmiri ma n'okporo ụzọ dị nso na ya bụ ebe egwuru olulu n'agbanyeghị na a na-ekpochapụ nke ha kpụrụkpụrụ site n'ogidi nke dị n'okpuru ọchịchị Idemili North. Abụ Ngozi Obileri.